11 nwamba ụkwụ n'ọbụ ya na kolobia Sọni Pep nwa Igbo ugwu n'ọbụ ya na-ekwelu mmegbu obodo chem dị na nwoke gị 11 na-abịago. Ana m eje n'ụka ma mụ bụ mmadụ na-agọkwu alụsị ibe nji eje n'ụka ka mụ welu keke okene n'igwe nwanna m aga alụsị n'ụwa nwa ka mụ na-ese nụ ndị na-akọ n'ụmụ nsị ife ọzọ m ji agọla alụsị ka mụ na-ete ya n'ụwa m maka na onye na-aga alụsị n'ụwa nwa na-ataji ọkụkọ afọ mmanwụ na-apụ wee mụta nwa n'ụwa nwanya dịka ọzọba nwe ya n'akwụkwọ zọba nwa gị n'akwụkwọ mma ọgụghị sọta akara ozugo. Hey, ike bọrịba achọkakwa njọnụ. O nwere ofu nwoke a na-akpọ Longo John. Longo John mụ na-agwa gị bụ native man ya. Nke mgbe nne kele nwe ya n'otiwara silet John wee tiwara silet nke nwe oji akpaji chọkụ ọlụ Longo John na-alụ wee bụrụ kapịnta. Once upon a time ma John wee jebe ọlụ ya olu na ofu mbọsị Longo John wee jebe ọlụ ya ọpụta nị n'ụzọ okwute wee kpọjisie ya ụkwụ ọmara Longo John kwaba akwa wee kpọwa okwute n'ụwa okwute dị n'ụzọ obodo ka isi eme m wee n'ụwa okwute dị n'ụzọ obodo ka isi eme m ọba n'ụwa ana m alụ n'ọlụ n'ụwa nwa jee na-enweta ego gịnị kpata na m egoterenụ ụwa osele paasị ụdaga ụdọ ọba dịta ka mụ ga-egobasi na-abịa ojele pụta abịa ebe a na-elenụ mbasi gọlọ nwa o wee kpọwa onye na-ele igwenụ basikọlọ sela lebekene m sọ nsa igọlọ onye na-ele igwe lebekene m sọ mbasikọlọ nwale ma by sudden ya fa na-akpọ wee rụwa ọnụ gba wee rụsi ọnụ wọbọrọ na na-eche m ntị ya ịma Longo John nwaka na-aba wee kwụrụ ụgwọ John wee kwụsị ụgwọ wee bụrụ basikọlọ Longo John bụrụ basikọlọ ka ọ na-abịa ya Longo John mara na na-edenye risiti ya Longo John mara na na-edenye risiti ya. Hey, ike na-aka ọsọ kwadoro ọbụlụ basikọlọ sela tibe mkpu kpọwa polisi ya onye na-ele igwe tibe mkpu kpọwa polisi ya ndị polisi ya mgbakwute m wee n'ụwa ndị polisi ya mgbakwute m wee ọkanga ndị polisi na ndị ori zuru my saịkọlọ ndị polisi na-agba ka anaba anwụnyụ anya ndị polisi wee pụta chọwa anị John John Longo John luo na roundabout by suddenly fa nweta Longo John fa nweta na Longo John wee jụrụ ya ajụjụ sị Longo John kedu ebe isi nweta basikọlọ ọsị na ogogo ka ya gọlụ basikọlọ nwa gbasi aja egosi mmebi isi tote n'igwe ọkpọlọba gadagada nwoke m mbe baikosela n'aka nwoke nwa ka mụ tote basikọlọ nwa onye na-ele igwe njele nwayọ wee gọba agụgọ basikọse na ti balansi wee gọba agụgọ ọbịa afọ nnata ụtụ ma ọbịa afọ nnata ụtụ nwa chala acha. Hey, ndị anyị amara m onye pụọ odozili Igbo na-apịta igwelụ ndị polisi jere nwayọ kpọ Longo John nwa John enugo ife onye na-ele igwe gwụlụ Longo John enugo ife onye na-ele igwe gwụlụ ebe igolo basikọlọ ego nye m risiti ya bọsị ka mma na ndị iche ma atụ lọjik ya ma ndị polisi lọjik na-ejere ozi ya ntabụ tata na lọjik ga-abụju anya ya ntaka na ma nwa nwunye jepụ ana ma anwụnyụ anya Longo John jere nwayọọ kpọ ndị polisi biko na ma mara ife nwa a na-akpọ risiti ya onye nọ n'Igbo ka mụ nwa wee jee mara amalị maka jeni n'ụwa na-apụ n'iji bọlịbọlụ mmanwụ na-apụ Odozili Igbo na mpete gwara m. Ndị polisi jiri nwayọọ mkpọ Longo John nwa. John esi anyị kpọbe ya nnọọ n'Igbo. Longo John esi anyị kpọba risiti nnọọ n'Igbo. Longo John nye m akwụkwọ iji gọba chigọlọ. Longo John nye m akwụkwọ iji gọba chigọlọ nwa. John jee dasọrait nnukwu adịgo mma. O nwere akwụkwọ a na-eke na arụba chigọlọ ọfụ. O nwere akwụkwọ a na-eke na arụba chigọlọ. Ịma Longo John ji aka n'ụwa ndọkalịrị ya n'ike. Were akwụkwọ ọmụ na-agwa gị nye ndị polisi ya. Si ndị polisi na akwụkwọ njikọba chigọlọ. Bata shọrọp John gị ji emechi ọnụ gị. Weda gị ụdọ ọbad John weta risiti ya. Nke nwa gị nyere anyị na ọ bụkwa rebel wa. Mmanwụ na-apụwa. Ndị polisi jiri nwayọọ kpa Longo John ọzọ. Ebe ị maara risiti kpata witines ya. Longo John jee kpata ya witines ya. John jee dasọrati nnukwu adịkwa mma. Longo John jiri nwayọọ wee kpọọ ndị polisi. Ọ na-eme ike eje ọlụ ịkpọ witines ya. Ka ọ dị naba ọlụ ịkpọ witines ya. Nwunye gị siri nri ọ na-akpọ witines ya. Nwa gị jebe akwụkwọ ọ na-akpọ witines ya. Ọrait kolota gbaa witines ya. Moto na-aga n'ụzọ gbaa witines ya. Chineke kele ụwa bịa gbaa witines ya. Aja na be nna m gba ọsọ gbaa witines ya. Ugwu mangolo nna n'anya m gbaa witines ya. Ndị polisi njele nwayọọ mkpọgwa John si ya jee ka ọta kolota ka ọ gbaa witines ya. Kpọta Chukwu kele ụwa ka ọ gbaa witines. Kpọta alụsị obodo ụnụ nwa ka o jee gbaa witines. Kpọta ukwu mangolo ịkpalava ka ọ gbaa witines. Ibe nche ịkpalava ka ọ bakaba gbaa witines ya. Abaka mela ọgọdọ ije m odo m aka na m. Ndị polisi jiri nwayọọ mkpụrụ na atensọn m. Ị na-emude enuwe. Obodo na na-eche m ntị. Fasị Longo John igwubo na ị ga-ejerele nga. Longo John igwubo na ị ga-ejerele nga. Tony Parker na-akpọrọ m ụbọ ka nna gụrụ gị egwu. Benata okwu ha. Bakponu Longo John jee kpọchie na selụ ya. Bakponu Longo John jee kpọchie na selụ ya. Sebago si na mbuli igwe nara n'ikpe amara gị. Onye na-ele igwe mbụrụ baskụlụ ka ọ na-abịa ya. Basko si na mbụrụ baskụlụ ka ọ na-abịa ya. Oge ọ na-aga anị n'ụzọ, oje na-agụ n'egwu. Chem ntị ka ịbụ na egwu na-agụ akanị n'ụzọ. Nne m na-efukwa eme efukwa eme n'ụwa chi. Tabụtata na eme enwego ngodo lọkụ. Na melego nụ mbasikọlọ wee rie ego nụ. Malụ na mụ lile ego wee rigbuo basikọlọ. Longo John n'ije ọdụ wee jere ego nga. Ọsị Longo John ọ mara na mụ bụ gaayị yọ. Mụ go fọlụ nwoke mụ maka anyị waki yọ. Ọ bụrụ na egwu wee ruo na round about wem. Ọ razụlụ obodo m bịazie nọ n'o rizọt. Ka sọdịn dị ka isi nwanyị ugwu n'ọhịa ya. Moto gbuo onye ma o nwere ibe mere basikọlọ nwa. Basikọlọ agbala ọsọ wee daa n'ogwu mangọlọ nwa. Ọra mmadụ etire mkpu kpọba polisi ya. Trafiki wee bịa mmechọ main road wem. Ndị polisi wee bịa mmechọ main road. Ba wee pụta nị, o wee bụlụ onye na-ele igwe nụ. Ba wee pụta o wee bụlụ basiko sela nwa. Odozili Igbo na mpete gwalụ. Ndị polisi wee kpọpụta Longo John na nga. Si Longo John mbụlụ basikọlụ ka ị na-abịaghị. Kolote ịkpalava agbago witines ya. Moto nwa ịkpalava agbago witines. Mekwu chekwu nna nwa ịkpalava agbago witines. Ugwu mangolo ịkpalava agbago witines. Ibe nche ịkpalava afa ncha wee gbasịa witines ya. Si Longo John mbụlụ basikọlụ.